daalụ nke izizi tupu anyị agọta ife abụkwanụ demokrasi nya usoro ọchịchị ọ ga-adịkwa mma ka anyị metụ aka n'usoro ọchịchị ndị ọzọ ka anyị wee ghọta ife abụ demokrasi wee chọpụtakwa ozi n'ọnya kachasị mma n'usoro ọchịchị niile enwegoro n'ụwa. Nke mbụ enwere otu usoro ọchịchị a na-akpọ ọchịchị nke ofu onye, nke ndị English na-akpọ monarchy, ofu onye na-achị dịka etu si nwee eze nwanyị Elizabeth n'obodo England ebe a. Nwekwa usoro ọchịchị nke mmadụ one ma one na-achị nke a na-akpọ oligarchy, mmadụ one ma one gbakọta pati na ọfa ga na-achị obodo, achị kọntrị, na-ekwu ife na-eme na ya. Ọ bụghị igwe mmadụ na-arọpụta ndị dị etu afọ, a na-akpọ nke anụma oligarchy. Nwekwazie usoro ọchịchị nke ịtọ a na-akpọ ọchịchị ọha na eze nye onye ọbụla, ọkwa n'ife bụ demokrasi, okwu sitere na Greece, demos kratos, rule of the people, ọchịchị ọha na eze. Ya ife ọpụta bụ na ọha mmadụ niile na-agbakọnye aka họpụta ndị na-achịfa, ọnya ka eji akpụ ya demos kratos demokrasi. Ọchịchị anụnwa bụsị n'ụzọ ọchịchị taa nye ma bụ ọchịchị kasị mma, mana abịa n'ala Igbo maọbụ na Naịjirịa ma ọ n'obodo Afrịka, ọ bụkwa ife a na-akpọ demokrasi ka anyị nwere. Maka ife na emego nnebanyego anya n'usoro ọchịchị dị iche iche ọtụtụ arọ. O sokwa na ife m dere na ife ndị English na-akpọ research nke mmegoro arọ one ma one mmere ifefe na-agbakwa doctoral program ya. Nchọpụtara na ife a na-eme mana obodo anyị nọ ya bụ England na ọbụghọ demokrasi ka enwere. Ife anyị nwere bụ paticracy, pati ndị mmadụ ga-agbakọta bido political parties si na wepụta ndị na-achị achị. Ife ọrụ mmadụ na-emezi bụ ibinye aka na ndị fa wepụtara. Ya ọ bụrụ demokrasi ma asịsị kwube ekwube na ife mkpọrọ paticracy. Ya abịazie na be ife batara o ji enye nsogbu eketa o ji wee bụkwuo demokrasi ka anyị nwere, mana paticracy bụ ndị oshi, ndị ama, ndị omekịtọrọ, ndị zutere ego ga-agbakọnata bido political party zọba ọchịchị. Okwugoro maka o nwere onye ọ gbara afọ oge a Ezekiel gbagoro mbọ na-ama na onye ọgbara na eze mana ezigbo mmadụ, mana o sieri ike ịbanye n'ọchịchị bụrụ gọvanọ obodo Osinia, steeti Osinia, maka ife na ụdị usoro ọchịchị esi ahọpụta ndị ọchịchị. Ọ ife mesịrị na wee nebanye anya si ife ga-azọpụta ndị Afrịka, obodo Afrịka dị iche iche, Naịjirịa. O nwere usoro ọchịchị ọzọ mwepụtara, a na-akpụ ya oge mmesi this research, a na-akpụ ya cooperative collegial democracy, democracy without fears. Etu a ga-esi usoro a ga-esi wee na-ahọpụta ndị ọchịchị. Nke mbụ, ọ bụrụ ndị a ga-ahọpụta bụ ndị nwa ife, ndị nwere nka, nwere ọgụgụ isi, nwee olileanya. Obodo ọra mmadụ ga-eji aka wepụta. Ọ ga-esite n'obodo wee gbagobe wee luo na federal level, nya collegial or step by step leadership selection, ka ọ ghara ịbụzi ndị ochi gbakọta ebido political parties. Ife nke a ji enyekwa nsogbu kịta bụ oke Naịjirịa ga-arọpụta ahọgharị ndị ọchịchị n'arọ 2015, ebidogo kịta na-akpa nkata ya. Ndị nọ na gọọmenti ahapụzi ife ha ga-eme. Ọ bụrụzie kwa oge na-azụ kedu ịnọ n'ọchịchị, onye afọ banye n'ọchịchị ọ babakwa nkata azụ ịnọ ya ọkpụtọrọkpụ. So ọ bụrụzie ife a na-alụ, ọ bụzọ anọdụ ka ife anyị ga-eme wee dozie obodo ka obodo dị mma. Ya n'isiokwu, ọ bụrụ demokrasi ka Afrịka, different African countries nwere ma Naịjirịa ma ọ bụ n'ala Igbo, ọ paticracy na-emebili anyị ife nnukwu. Na oge Igbo mbụ, ife nchọpụtara Igbo mbụ, ndị Igbo nke a na-asụ na Greece na Greek na demokrasi bido na Greek, a asị ka ọ bụ ndị Igbo nwere demokrasi, nke ụfọdụ na-akpọzi kịta ọhakrasi. Ndị ọzọkwa nke fa yiri nke Igbo afọ fa na ya Igbo nwere ofufe bụ ndị Kenya. Ife nchọpụta oge na-agụ akwụkwọ na-eme ife ndị obodo a na-akpọ research gosili
na enwere democratic system na obodo Afrịka dị iche iche. No, democracy abụghị ife bịara abịa n'Afrịka maọbụ na Igbo. Tupu ife adịkwa mma, nke a bụ nkwekọrịta ife mkpebiri n'ome mma na eziokwu. Tupu ife adị mma na Afrịka na Igbo na Naịjirịa, anyị ga-ewepụ, anyị ga-akwụsị ife anyị nwere kịta, ife anyị nwere ike ịkpọ liberal democratic system or liberal party democracy party. Nya nwere ike ịhọpụta ndị ọchịchị, weta usoro a ga-eji na-ahọpụta ndị ọchịchị ka ị na-enwezi party democracy, political parties. Ọ na-enye anyị nsogbu nnukwu kịta. Ọkwa mfụrụ ya dịka ọgbakọ ndị ochi, ndị agamefu, onye banye na political party, ọ bụrụ gọvanọ, ọba na house, nwantịntị oge ọ bụrụ milionia, ọ bụrụ bilonia. So ọ bụrụ ife obodo Naijiria ma obodo ndị Afrịka ga-eji wee gaa n'iru. Ya na anyị ga-emebiriri ọtụtụ ndị ekwugokwu ya, ọ bụrụ sọ mụnwa, ọtụtụ ndị nchọpụta, ndị mmụta ekwugokwu ya, ma ndị Afrịka ma ndị abụghị ndị Afrịka ekwugokwu ya. Nọ belụsọ anyị ọgbanwere ụdị ọchịchị a, o nwere ebe anyị ji iru aga, iru maọbụ azụ aga. Ya nke a bụrụ ka ọha nkịta maka ife gbasatalụ ọchịchị ọhaneze nke ndị English na-akpọ ma a na-akpọ democracy na Nigeria maọbụ na Igbo. Daalụ.